ọzọ bụ gị nwunye na-edina nwaanyị ajadu nwaanyị di ya nwụgoro mana ọkwabeghị di ngwa n'ụlọ ụka asị gị mgbe asị gị do you accept this man as my lovely wedded husband? You say I do. Ihe a bụ bond, ọgbụgba ndụ, oath iteki with that man. Onye aka ọ dị na tradition ibute nkwụ, ọ dị ka ọma ka njipalụ nkwụ a n'aka. Ịkpata nkwụ jelu gbu ikpere na ṅụrụ nkwụ bunye di gị ọ ṅụrụ mgbe aka unu take the highest oath in life. Mana ụfọdụ amara the meaning of that palm wine anyị ebulu kpatazie pụta ebu ihe palm wine obulu wufo. That's why eji nwee many broken marriages. A na-eme ya na ịma na ụwa wait na onye chi igbughị egbughị ọnya bụ mentality na-egbuwi Africans. Ifube ndị bụ na before onwe ike anyị eme marriage tata apụta echi niile ọ pụta ụnyanya onye anwụọ onye wait listen to me, onye egbughị ya egbughị. For all those Christianity na-agwa ibutelu those fear akụnyego anyị that fear ajọ ife dịbalụ gboo. Are you getting me now? Wee luo kịta ajọ ife ị na-afụ ma nsị na aja bidolu gboo ọ bụrụ kịta ka o bido. Onye a ga-egbu ka a ga-egbu, onye ga-adị ndụ ga-adị ndụ. Listen to me, so gị bụrụ na ibute mmanya wufu onye achọ igbu gị bụrụ na gị na chi ga-ayọ a ga-egbufu gị. O nwere ndị jeche meche iwe pụta n'ụzọ kpọriko onwebe nwụọ. It is not our portion. But understand me. Mana if that thing ya bụ ibulu ime ewufu onye, you never took that oath. There is no bond between you and that woman. If you actually know where that woman may more dibu na amaro because na that oath had not taken. Ụfọdụ amaro kedu ife bata eji ebunye nya nwaanyị mmanya si buru eje chọọ di gị ịṅụrụ bunye di gị ka ọ ṅụọ mgba ka take that oath. Nwoke ma ife must let your woman take that drink, you take it. It's an oath between you and the woman. Bata na onwe that woman melo mmụọ dibu unu ejidie. Ọ bụ na mmụọ dibu unu bụ na nwunye gị gbaa n'ilu ejidie ozugbo. That oath ahụ ejide gị mmụọ dibu na amalugo na ọnọ because of that oath. Mgba ka anyị kwelu onye bụ I do, I believe. Ndị oyibo anyị nwa bụ Igbo. But today emela ka anyị mata na ịṅụ onye abụ na poison go gị. We have been brainwashed with that mentality. Ajive di balugbo, believe, understand me. But because we have been brainwashed with that mentality, ebute that mmanya you throw it away. That bond that does it. Nwaanyị nwere ike 1 month. Nwaanyị anaghị. Mma amara onye ọbụ. Ojegodi na ilo je na agba n'ezi na akwụgharị. Mma amara onye ọbụ. You only went for ceremony, but that particular traditional oath adro taken. Ụfọdụ amara ihe a na-akụziri gị taa jụọ onye okenye bụ onye okenye na-agba gị eziokwu ga-asị gị kedu onye baa gị ihe a. I'm saying it proudly, boldly, wholeheartedly ka m ji akọwala gị ya. And call me anywhere, I will defend it. Na as long as na nwunye gị aṅụrọ mmanya abụnye gị na ịkwafuru ya akwafu, that oath is not being taken. O nwere ife nwaanyị a ga-eme mmụọ dibu na amara n'ọnụ. You paid her diary, right? But that oath is not being taken. Ka ọ bụrụ ihe mmụta nyere anyị ụmụ Igbo tata. Ịchọ ije n'nwaanyị onwe ka esi chekwa onwe gị elebe gị mmanya make sure na nwunye gị dele n'ọnụ delie ka ọ bụrụ na obele ka ị na-orie. That oath has been taken. Ọ karịrị blood covenant. Kpata o ji abụ na eke nwoke ma nke nwaanyị nwụọ a ga-ezepụlili ihe ajadu anwa. Ifuga ebe ihe ajadu nọ wee natakwa back. A ga-ezepụli ihe ajadu anwa to break that covenant. To break that covenant ahụ nwere mbọsị ahụ na a na-eme ego nke nwaanyị o bulu mmanya ṅụrụ onye gị. That covenant ahụ must be broken. Onye bịa na-akpọ izepụ ihe ajadu ka e wee nwee nketọ n'etiti gị na di gị. Ọ bụrụ nke nwoke nwụ na di gị nọsị na mmụọ na gị nọsị na mmadụ. Ọ bụrụ na ọ bụrụ ya di gị ya na-abịa n'ụlọ, many women and they had ndị na-ege m ntị will testify to it. Many women na after ka di ha nwụcha ọ na-abịakwute ha na nlọ. Sometimes ọ na-abịa ha dem na nlọ. Ọ na-abịa disturb ha na-enye ha som ihe ghọta na akpa ha aghara. Ọ na-eme ha na-enwe mwute. Ịghọtago? The memory will always be coming. Ma as long as na ọ nọchago na ajadu anwa
akwa dị n'usoro ọdịnala ezepụ ihe ajadu ahụ, you break that bondage, the man abịadobe. Okay. Onwezi ihe ejikọ gị na ya. Ọ bụ na iche ịnụ ya liri maybe na ị ka dị too young na ọnwụchu anwụ, you can still remarry. Then you can now remarry. Ma ọ na-break that covenant, that bond dị between gị na ya. Ịnụ dị ọsọ gị automatically ọsọ gị mụta ụmụta ya na ebe ahụ ọ da-ama nwunye. Because izepụrụ ihe ajadu akwụ ọkwụ ngọ. A lot of things dey involve. Ọrụ ihe traditional bụ ihe bụ na ọ dị omimi. Ọdịnala na-ebu eke ma gwacha ndị Igbo. Ọdịnala na-ebu eke, ọ dị omimi. Imecha na ịmatacha gị ya, itinye isi n'ọbịa, imecha you have to come back. What goes around comes around. Ọ bụla okwu. So na onye ọbụla na-edina nwaanyị ọbụla di nwụrụ ma akwaba di n'ọdịnala, ezepụbụ ihe ajadu, akwaba di n'usoro ọdịnala, zepụ nya nwaanyị ihe ajadu, automatically ọ na-eme alụ. Aka na sị na ị na-edina nwaanyị ajadu. Nwaanyị nọ na ajadu. Ị ka na-edina nwaanyị nọ na di. Because nya nwaanyị ajadu ka nọ na di. Spiritually, she is still married to that man. Are you getting me? Yeah. Until you know zepụ ọkwacha di n'usoro ọdịnala. After ka o yipụrụ akwa mkpe. Kwa di n'usoro ọdịnala, chitinye gba akwa mkpe o ji gba mkpe, gbanye ọkụ. O zepụzi ife ajadu na ọ dịgo pure as a fresh woman. Then you cannot have anything to do with her. But mind you, you take care of that woman. Because you know so if you have anything to do with her. Because dear knows. Yeah. Ihe mmụọ si dị ike. O sikwara ike o. Ka obere nke ọra m n'ọnụ. Na ijebe n'okwu ya taa nwa ajụ ọzọ inwe ju nke inwe ike jụọ m ya. Ekenekwe gị. Na-ekwudara ihe na-ịkọwasị na ihe bụkwa arụ ya na ihe mmadụ ga-emekwa ọ bụrụ arụ. Darụ ihe.